My people, wonder shall never end. Unbelievable. Another one don't happen again. Oh, no be small something. This update so they come from Mathias Ezeaku, age of 4. No be small thing I happen. Oh, make una carry una joko. Take sit down. Come listen to this one. It don't happen again. It don't set. If they don't scatter, table don't break. Oh, Mathias Ezeaku don't bust come out. Don't they wake people when don't delete people when don't buy. Even spiritual, everything, even mami water, even ogbanje, everything. Can they use and take the tease in the head of Njuka, the bishop, father, everything. No be small thing, oh my people. This one so loud. May not come be say I too talk for inside this video. I go leave Mona for watch this video. The kind swear when Mathias Ezeaku they swear for them. No be small thing, oh. This one so it shocked me as I crossed this one, my people. I was shocked on lies. Honestly, no be small matter. He said the way when they take they pay people when they Europe, say that they pay them bonus, that they give them money if they born. Say even people when they obodo Naija, if they born, say they go they pray for them, say favor go locate them. But for obodo Yibo, if people born pekin, say that they pay the parents money, pay the pekin money, may no come be say I too talk. I go leave Mona for listening to Mathias Ezeaku and he swear when he swear for fathers, my people. Oye chukwu ye mele ebele ko ye mele ebele. Oye chukwu ye mele ebele ko ye mele ebele. Akụkọ ndị elili na Africa. Akụkọ itiji dowa in bondage. Ụmụ nwaanyị niile dị ime na Europe today. Chineke megolu fe ebele that na ga-akwụ ha ụgwọ maka na ha dị ime. Almost 2 million naira plus. Mana ụmụ nwaanyị ndị dị ime na Nigeria, Chineke ga-select ndị ga-emele ebele na imefa. Ọkwa eziokwu. Ihe niile bụ graduate today in America, you compose in nige enwe once you are a graduate today in United States of America, megolo akwa megolo. So United States, ofu state na United States ka go to Nigeria as a nation. Mana Chineke cheta ihe niile golo akwa na US, nye ha ncha ni n'ọlụ. Nye ha ncha ni n'ọlụ, mana o cheta eze obiaze na Nigeria na-eme selection. Na Nigeria ka ọ na-eme selection ọkwa ya. Right? Ai fen na ajoge. Oye chukwu ye emele ebele ka o ye emele ebele. Akụkọ ndị elili na Africa. Kristo ọmandịrị gị na mma. Nigeria Reverend Father ọmandịrị gị na mma. Nigeria Bishops ọmandịrị unu na mma. Nigeria Pastors ifele ga-eme unu. Onye chukwu ga-emele ebele ka o ye emele ebele. Ofu steeti na America ka Nigeria as a nation. Onye isi wari na America today. Ọkpa ambulance na phone abịa buru ya jewu n'ọgwụ. Mana Nigeria bụ Chineke na-eme selection ndị ga-enwe access to hospital in Nigeria. Ọmandịrị Christianity na mma. Ihe statement eji mee mụ na gịta anya dị obiam. Statement iji wee dị ebure Christianity ga-eme gị dị happy as in honor poverty dị happy. Wezie na onye chukwu ya emere ebere ka o ya emere ebere. Ihe workshop ebe m na couple tipa. Chineke select Ezeaku na family ya ka ọ bụrụ mụ nwa nwe this thing. All these things here. Ma rapụ ụmụ nwaanyị Igbo dị ime ha na-ere pure water. Wee rapụ ụmụaka mere electrical engineering, ụmụaka mere mass communication, tala afọ na university, bie na hostel dị iche iche ha dị ma 4 ma 5 bie n'ofu room. Ama ka ha si sọfa jee youth service taa afụfụ niile ahụ. Tacha afụfụ niile ahụ. Chineke select zie mụ ka sọmụnwa nwere ya rapụzie a lot of them ha dị jobless. Some of them na alụ ọrụ. Ụfọdụ graduate today salary hello 150,000 a year in a month. Malakwa na 150 times by a year bụ 1.5 million plus 150 times is 1.8 million. Ngwagwazie na ma graduate na-enweta 1.8 million in a year. Gịnị ka o ya eji ya mee? Kedu ụgwọ ụlọ bụ ego one? Onye chukwu ya emere ebere ka ya emere ebere. Reverend Father pụta na-epreach ya n'iru ụmụnne m. Amandịrị gị na mma. Pastor pụta na-ekwu ya n'iru ụmụnne m. Amandịrị gị na mma. Unu eme anyị kpọrọ gọọmenti anyị kpofuo. Ndị a bụ agent of government. Religion is the agent of government. Unu ekpofu anyị uche from government. N'ụwa niile dị mma taa from Kuwait to any country in the world today. Dị mma bụ gọọmenti mere ya. Mana chọọchị bịazie gwa ya na ọchị ha ga-eme ya. Na quotation Bible. Na Jizọs ga-eme ndị ahụ. Amadioha ga-ebido na-egbu n'ofofu. Cancer. Nigeria Reverend Father. Bọsọ ọnụ riri ndị si na Igbo pụta ya wụọ ọgụ kansa n'afọ. Gị nwa bishọp na n'onu mbọsọ ọbụ na iriri ofe ọgbọnọ ya wụọ ọgụ kansa n'afọ.
but so bụ na ịlachara ofe egusi ya tọọ na cancer to intestine unu dị very wicked and foolish. Ọnụ nwa kwesị ịdị na anụ ọga nna anụ ọnụ nwa kwesị ịkpọrọ ụmụaka ejewe gọọmenti house gwa ha na Chukwu emegolo onye ọbụla ebere by giving us resources na ndọ dịzi n'aka kozi onye ọbụla gọọmenti. Crusade unu na-eme left and right bụ na gọọmenti house ga-ekwesị ịdị na-eme demand for our right. Our right. Once na Mathias Ezeaku nwere right to be the president of this nation. Once na nwere right ịbụ gọvanọ Enugu steeti as onye Enugu. O gosi na Chukwu okike abịa megola anyị nche niile ebere. No just na anyị doere gọvanọ si ya jee nọchite anya anyị na-elo ihe a Chineke nyere anya mee ka o zuo onye ọbụla ha jee ebe a ha kpọrọ ego anyị niile ekpofuo na abịa ebe a na-ekpo oturu anyị Baịbụl na onye Chukwu ga-emere ebere ka o ya emere ebere. Ọmandịrị unu na mma ọmandịrị ndị ụka nna mma na eke ọmandịrị ha na mma na oyi ụmụaka niile anyị na-amụ ebe a na-amụ ebe a na-anwụnụ maka na gọọmenti enye ha anyị ụlọ ọgwụ tosi nye ndị ọcha. Accident niile anyị na-amụ ebe a na-anwụ di na nwunye nụrụ nwaanyị ọfụlụ nụrụ di ọfụlụ moto egbuo ofa n'ike maka na ụzọ adịrọ mma. Ụmụnna anyị na-anwụ na Mediterranean Sea ndị anwụgo na nga na Dubai na Vietnam, Indonesia, Cambodia, Vietnam ihe niile ahụ the cause of bad government. Ndị ụka bịa na-agwa anyị na-ekwe nsu na Satan na Jizọs ga-eme ihe ochie ka ọ dị ọhụrụ. Amadioha ga nna akpọgara ọbụnagụ ndị mbụ na ndị egede ndị ichie ha ba agụlụ kunie orimiri ọgbala kunie ekwensu a na kukunie ohere obobe nna m kunie atacha ezikago kunie ifogorobo kunie isi eku ugbe na ajima kunie eze ugwu abi kunie ife nene meri igbo ife adolelo kunie egbube ndị ụka gbubefa gbubewe isi avụrụ ga-egbubefanụ ife niile na-emere Anambra ife kunie ife na-emere Ebonyi na-abịa n'Imo steeti kunienu ife na-emere Delta na Rivers steeti ife kunie egbube ndị ụka kunienu mmụọ ndị ichie niile aja n'Igbo niile bọsọ na ndị ụka zọrọ ọkpa na ọnwụ gbuofa na ya chọzifa ndụ ede agọziri fa ọfọ ndụ maka na fada agọla ya ọfọ ndụ onye na-agwa m mụtaba afọ na Jizọs ya agọzi m ọ chọrọ m ndụ maka na onwere obodo ọ bụ Jizọs na-agọzi mmadụ. Ife mere China ife ya bụ taa gọọmenti ife mere Canada ya bụ taa gọọmenti ihe mere Amerịka ya bụ taa gọọmenti bịazie ebe a were Jizọs budo ụzọ ebe niile a-nada gbugbugbugbu nwecheta gị si na Jizọs nye m echi na kidnap ebulu onye a nwere ego gbuo onye ụmụnna ya na-eme kidnapping amụrụ ha kụziere ha ka esi eme kidnapping olo ọ frustration ọ ihe isi ike ụmụnna ya alapụ anyị Igbo be nna fe ebe a mụrụ fa wee jee nọrọ Amerịka 10 years wee nọrọ Amerịka 20 years 30 years sifa na Jizọs na-eme ya amandịrụ na mma onye ọbụla dị ndụ na-asọpọtụ Christianity na Igbo ife ọjọọ ga na-akpọ gị iru na eke na-akpọ gị iru n'oye na-akpọ gị iru n'afọ na-akpọ gị iru na nkwọ onye Chukwu ga-emere ebere ka o ya emere ebere okwu Christianity ji ike anyị agbụ that statement bụ evil that statement is stupid statement a mee mụ na ga-arapụ ụmụnne anyị ha dị ime na-ele pure water ndị nwe mental disorder ana ọ na okpuru flyover mmiri na-amafa esi na Jizọs nye gị ndụ bọsị reality ehit gị ya ị ga-ama na Jizọs bụ the most used on this planet Earth. Ị ga-ama na ndị ọcha just create that name to chain you back again so that you not remember no the name akpọ Jizọs bụ ụgbọ mmiri eji ire nne na nna gị during slavery time. Ọmandịrị kiri na mma na Igbo ọmandịrị dọka na mma a sị na ọ bịara ebe ma bịagburu m ọ nawa mkpụkpụ apụ na ya n'azụ ebe ndị ụka bịara n'Igbo ka ha bịa gbuo anyị nụ mụọ alụ ọbụna gwa anyị ọkụ mụọ ihe niile ndị gboo ji dozibe anyị ọkụ si na onye nwa mere na be anyị adọrọ mma anyị si na dịka ha na-ana maka ụna ka ha nọzi apa ga-apụ ha n'azụ bụrụ ọsọ mkpụmkpụ ọkpa ga-eji ha ga-ada ngwụrọ poverty niile ụka megwere encourage na n'Igbo ihe ọjọọ ga-esowe ndị ụka mgbe na-adịghị anya ya poverty ya efere ndị ụka a ga-ejiri n'ụka dị na n'Igbo dị iche iche mere warehouse mere factory mere parking store otu a nsi ikwu ego ga-abịa na mmezu na eke mezuo n'oye mezuo n'afọ mezuo na nkwọ si na ha Chukwu na ndị aja anyị ise